Efe Igbo. Ife nwoke. Efe Igbo, nwanne mmadụ. Ịma na ndị Igbo tụ inu wee sị na ọkọkọba anụmanụ oje n'ukwu isi ukwu isi aka onye ọkọ, mana ọkọba mmadụ ibe mmadụ aka ọnya. Efe Igbo, nwanne m, ọkọ ka m bịa ka ịkọ m, ọkọ ka m bịa ka ịkọ. Elapụ nnọọ ndị bisara ya adịghị ya ka ngwa ọbụ gbara nnọọ ọgụ mara mara ha yara m ọkada bebe m ka m nwakọ ọrụ ọkọ. Efe Igbo, ọkọ nke a bụ ya ka welụbeghị malụbe welike n'obi nwanne Igbo ala ome ife karị nte ebekwute nte n'ọnụ. Mmadụ ahụ. Mmadụ anwụrụ, mana ọ bụ na mmadụ nwụọ ka akara m ma karịa nke atụba m mmadụ ime. Eche! Mana ime ife nji bịaba inyere nwanne ya aka, achọọ m ụzọ ụtụtụ ụtụtụ nwanne echi ka isoro kene nna bụ ụmụ uchu ka nje gọọ agụgọ afọ ime. I want to deny the bele. Nyere nwanne ya aka, nyere nwanne ya aka, achọrọ m ije gọnarị afọ ime a. Ekwesịghị nna m gwụrụ anwụ ife ọjọọ na-ata m nke nke isi oge adaba ụmụ uchu dị na ya bele. Ife a bụ ife ya emere m asị enyi wepụta obi imere m. Kedu ilu mmeji na-agwara ndị a na ọ bụrụ gị tụbara mana gị tụbara aghọtara gị ka ụda akọ nke arịgwa gị ka m si na-agwa ndị a. Ụkwa na ife bịakwute nte karịrị ka anyị je gọnarị afọ ime. Mana ọ naghị anụ nwere onye akpatebezi. God forbid. Chineke m na-efe ekwekwana, Chineke ekwekwana ka ngwere gbaa ajị nwa onye nwata nwaanyị nọ befa na-egbu osisi ụmụ o ji ụmụ 5 n'aka ozugbo ozugbo nke bụ ime nke isi. Ọnụgodi. N'oge ndị gịnị ọ ya nọgide dị nje na-esori ya, ọ na-egbu osisi ụmụ na befa. Nya nke mere onye nweta nwa nwa nke isii. Nke a bụ nke isii. Nya ka ya. Allegedly fasị na ọmụ ọ na-atụkwasị ya n'isi, mana achọrọ m ịdọchara onwe m. Lọya dị mfe ọfụna ya. Abụ m lọya eje. Mana fọn nwere lọya. Ụlọ nwekwukwa lọya. Na ebe abụ ma oyibo ahụ adị m mma na ọ bụghị nke abụọ lọya sị m efi ya put to you mmadụ eputukwara n'isi m. Anwa anwa. Nekwa abụ m. Eputuo ya ka iwe gọrọ onwe ya. Onye ka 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 m mezigọrọ. Gọrọ onwe ya. Ka ka m mezigọrọ. Ụmụnna. Nna. Ọmụcha ya na-alụkọ ji ya na aka ọhụrụ m. Ogene mekwa. Mmekenelụ m aka. Ife a bụ ife enyi na-emere enyi ya. Ọnwa. Na egwu a na-asọ yi na ntị. Ọnwa bụ ka mgbe otu echi na ndị mmadụ ọdịgị ga-ejiji ya ụmụ uchu. Ege dị na ya bele. Ege dị gaa agụga. Anyị gaa agụgọ afọ ime, atụba m mmadụ ime. Ọ bụghị na ọmụ ụtụba allegedly etu fa si wee kwu na ọmụ ụtụba, mana achọrọ m I just want to deny the bele. Ya na ị na-eje. Na mụ na ji ahụ lọya dị mfe maka nke ya bututu ya efi ya mmadụ na-ezu ezi ya na ọ bụrụ m buturu. Meelụnụ m ife a, ife a bụ Ife ihe abụrụgodi ezikwu oishu ka ọ bụ aya bụ ife mere kedu kwun survive Jenụwarị a ka ekwun survive nke bụ eziokwu ụmụnna unu nwere dị na Chineke kpọmokwu nke bụ eziokwu ana m alụ mana onye ọbụla na-alụ ọrụ Chineke bụ pastọ mirikwa na o mirikwa na ihe ọ ga na-alụ. Point of correction na anyị ma na-akpọ ya okwu. Amara m mgbe a kpọrọ ya. Mgbe ibido pastọ nke a ka mba n'anya nwee ebe m mara Mụ na ife akpa akpọrọ akpọrọ mara m onye akpọrọ. Nsogbu adịrọ onye ọmara adadị na nna ya adịkwana. Ya bika enyi m ọlụ nke bụ nketa nke echi agụ egbukwa nne gị enyi m ọlụ ọbụ connection ịdị connected ịdị connected. Efe Igbo na-eke ọlụ. Unu bịa nje nka nje agụgụ afọ ime osisi mere ọlụ. Efe Igbo na-eke ọlụ. Nwa butu ụmụagụ na onye a nwanne a. Ma nwa ọnọdụ na afọ ime dị 1 month agbakọta ya azụ dị 2 months. Mba aya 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 nwa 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 sis ọmụgwọ nwa sis akwụ ya mmanụ ya amadi aya dị na ya. Mmekọta ọtụ ya n'isi. Akwụkwọ isi na-egbu ogidi. Esi na-egbu ebu. Don't worry, ịma na mụ nwa was chairman number of men of dignity. Anyị niile ebe ụgbọ na-aga aga. Onye a nwanne anyị. Ndị mama na-abụ na-alụ agent ana onye nwere ife ọ na-arụ. Ọ na-abụ soap of ihe a ọ na-elebe ma mmiri Holy Ghost. Ha na-ahazikwa ego. Don't worry, anyị jee nkọwa echi jee nna anyị afọ ime n'ugbede nwanne echi ejebe nwe nwa nke Lupia na Rọba School. Na ihe Olisa. Lupia na fon gwu ya ka ị na-agbago na atachi na shọp ya. Na ka ọ na-alụba skuul. Lupia, yes. Kedu ụdị kedu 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 Nwoke m na ihe olu nke nyere ya n'ịlụba skuul. Ị alụ n'ebe nke Ịgụrụ akwụkwọ. Ịlụba skuul e nyere. Ụmụ adịghị ụmụ ndị mmadụ onye ahụ. Ebe m na-enyere ndị mmadụ aka na-ewetara ebe kọlekshọn ba ebe ya na-alụ bisikụl kịta ijugo ọmọbụ nke ụlọ ọkụ. Ị na-atụ aja na tụba. Ya atụ nwa efi efi gịnị igwe ma gịnị igwe ma ị na-azụ ọ bụla nwere ebe na palace igwe ihe ụfọdụ na palace igwe. Ife Igbo ka maka onye nwoke niile alụ akpati ozu na nkwọ. Akwado ekafe gribat. Ee. Bịa ka ga ozugbo gribat ahụ na shop ya ka anyị gaa. Ọ bụrụ na nke Gilbert. Bịa ihe. Ọ dị ee, biko, ọ bụrụ na nwere ọlụ ka ndị ka ndị mara mere onwe m. Bịa ka anyị gaa na nke Gilbert nọ. Ilu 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 akpati ozu, mụ na gị enweghị ike akpati ozu. Ọ possible, enweghị m ike akpati ozu. Were kere ọnụ nke anya ya nyere onye bụ unu na-adị Gilbert. Enweghị m ike akpati ozu. Na-adị unfaithful. Ya ya bụrụ faithful. Nwoke nwa. Enweghị m ike akpati ozu. Ị ga-alụ nwunye. Ndị na-anabata ozu, ndị na-anabata ozu tara ụsọ. Onye na-anabata ozu, ihe anwụrụ anwụ. Gị na igwe ma gị na gị na prọfet gị ma ị na-akpọ ndị ọzọ achụ ọbụla ọfisi ọlụ ọfisi enwe ọlụ ọfisi na manage. Oziko otu a. Etu anyị nọ, ndị nọ side unu nwa, ị na-alụrụ fa akpati ozu, ihe na-enweta ọrụ. Mgbado hapụ akpati bekee, tụọ aja na mmiri ya, sụnwa aja. Daa tụọ aja ikuru igba, daa tụọ aja ka ị na-adị ka mama ọ dịrị. Considerkwa, considerkwa na-alụ m akpati ozu, akpati ozu. Mọọ dị mọọ mọọ. The more, the more. My brother, biko na oke na ana ilu m ọnụ na nke ego dị na-ayị afọ ime anọ ya Anyị akarị aga m mma. m ebutu m ka ya. Na aya jegọnarị dị afọ ime. Agagọnarị afọ ime a, mana biko kwa, lọya eputukwa na anyị to me. My brother. Ọkọma mputu m. Anyị eputere eto ya. That's the thing. Ya gaziele gị, nwanne mmadụ, ya gaziele gị. Nsogbu adịrọ. Kedu ụmụazị a? Is your brother be? Go for it.